Ndị be anyị daalụkwanụ. O nwere nkata anyị na-akpa n'ụtụtụ a ka anyị kpachala nkata ahụ wee sị na nkata a ya wụ ife mmụta nyelu ndị be anyị. Ọ ife gbasalụ ịpụ apụ. A na-akọwa na ndị be anyị travelzie jee obodo oyibo ife dịka US, ha wakarịzie anya karịa nwoke kpọtara ha. Anyị na-achọ ka anyị mara ife unu chere maka nke a, mana tupu unu ekwu ife unu chọrọ ikwu, unu atụnye ọnụ n'okwu a, achọrọ ka unu gee ntị. Kedu ife kpatalụ na ndị isi ojii kewe? Ọ dịka anyị sị na ihe afụ nwoke na-eme ọfụma, ọ na-aga obodo oyibo, ọ bịa nụta ofu nwaanyị be anyị kpọtazie ya obodo oyibo. Ọ dịka anyị zizie na nwaanyị ahụ na-awakpo nya na ọ pụọ obodo oyibo anya achaghị, o mewezi ife sọrọ ya. Anyị na-anụgasị ọtụtụ akụkọ. A na-eme Igbo Day na Amerịka, ọtụtụ nsogbu ka a na-atrai ka edozie. Ụdị akụkọ ahụ ọ na-echi ntị, ọ dịghị ntị mma atọọlụ. Anụgo ọtụtụ akụkọ every year a na-eme Igbo Day, etu nwaanyị ndị be anyị si pịawu di ha ma ọ bụ di ha, violence among ndị black anyị. Ọ dịka anyị sị na western world na-eme ha ka ha chaa anya, ka ha makarịzie ife karịa, maka ọ dịka ebe a ka anyị agwaghị na gị na nwoke ha n'eziokwu gị na nwoke agha họ the man with the head of the house. Mana achọ ka nkọlụ n'otu akụkọ, maka asị na ọ dịka ndị isi ojii na-emekewa ife a na-ekwu na ndị agbụrụ ọzọ gasị ka mba ọzọ gasị aha eme ụdị ife a. Mana gee ntị ife onye nọ obodo oyibo kwuru, ka anyị wee si na nke a wee mụta ife. Mma achọ igecha etunye ife n'ife gbasara ife a. Ife anyị ji emere ife ahụ ka ndị be anyị n'ebe a wee mụrụ ọdụ ọtụtụ ife anyị amụta n'ife nna anyị ya kwuru. Mgba geenụ ntị. Expose black people the stupid. I would expose Indian women, or the expose. Na even America, the whole gas station. Okay, Azuka. Let's Ima Abuja very well. Okay, let's say well 100 gas station na Abuja. Just the kind way I'm not running down. In India, we have Chanine. According to America, the whole go look at the map of America. The whole gas station, 90% of them, the Indian way, and in the Indian way, Jekwe school. Gerika Hashi went here. They brought their wife. They came here, working in the gas station in Docha. Then they brought their wife. They put their wife through school. Their wife will get education and start collecting small salary from white people. And instead of echufu die ka onye Africa, maka ọ bụ na oge nwa bịara kịta na alụgharị ụmụ nwere education, because in India nwere education. I told you that they don't have education. Ọ bụ na oge nwa bịara America, nwere education. Ikekwe grosis in Nigeria where small grow to America. So you ruled out education in a hustle. A hustle. Bogote your wife. Na hustle kwa na azua go to school or truffle. That's how black people behave. But the Indian women are truffle again. Emi homer. I say dim sida. Kede business igeme. Kihoge. Welega one arotanye gisi makwa business yeme in appreciation of your training. Ha. Okay, on a kaija condemn waya in Eguna Nigeria is if you train your brother, get away your biggest enemy. Okay, we can Paul Chibo, now for the governor, he has points. He has points in what he's saying. That thing have destroyed black people from making significant progress. So that money and India lotalo nye diha. Look and the American economy grow. Remember, American economy was smaller.
obido igro ndị ọcha rafụwazịa ụmụ gas station ha na-enye anya na ụlọ ọrụ prestige ha chọrọ ịnọ na NASA ha chọrọ ịnọ na aerospace ha chọrọ ịnọ na kọmputa ndị India were obere ego akwayacha those gas station cash cow makwa moto nọ na America truck stops truck kwụsị ọgba ohu truck na-abịa esi Florida na-aga California kwụsị ọgba two tank ha na-evu ike gba $1,000 diesel or $2,000 diesel sef ndị a nọrụ na cash cow cash every day I will be paid in the end of the month. Cash is coming out every day. The whole gas station in America has sucker in because of the corporation of the end. Man, our own. I'm talking majority now. There's always the exception to the rules. Always the exception to any rule. Our own, the woman complains. He doesn't want to make a small sacrifice, which the Indian women made. So child support. Again, remember, you're not in the upper or rich class. So you will not even know whether man spend the way go on your children. But so your child is a jail, a ball and a phone. Okay, you child support, a ball and a phone. So come and see your child. Now it's your child. It's no longer born collect ego. It's her child. Hey. Black people were hishing China and they clear an arch. Black people name good already. Okay? Chinese got a game and I play. Dodge Indians got a game and I play. Dodge Nigerians supposed to understand the game and they play, but they couldn't dodge it. They fall into it. Because of that corruption, I'm not going to Nigeria. Everybody back here. So you have to be very careful who you select and come here. You have to make sure that the person is somebody with conscience, somebody with high reasoning. Not with some women here who want to have with high reasoning. It all normally equal. When they do stupid, the majority of them are very stupid. See? So that mitigates black people, including the Americans not here. The same problem they're having. They're fighting with their wives instead of Chinese. They have Chinese restaurant. Restaurant A, which is like half a mile from restaurant B. You will never see the wife leave that restaurant A and come to restaurant B. And if you go to that restaurant A, she's walking like a dog. Just like the husband is on the other place, walking on the other section. He will come to that place, he'll be come on, my girlfriend. I was an black American. Friday dress you off, ma. She'll be driving the latest car. Be driving the latest Mercedes Benz or the latest BMW. 2013, 2015. 2015, the latest Mercedes, the latest BMW, then the latest fashion. They did is that Gucci or Armani? Can have a brand name of fashion? No, the latest one. I'll be at na restaurant ever dear where they now make a cash machine, book a leg in and drive for your own club.
Before you know it, only that the enterprise. But Chinese people and Indian people don't behave like that. You will never see Indian wife in that gas station stores. How much you know? Never. It's male affairs. You will never. Unless you want a wedding or a party. The husband na moto kushija ya na kwa na moto the husband after one day na roll na gwa hafoya a whole reason why they made the success they made. So black people now complain. Okay, call you complain. Look at yourself. I know why I take a second look. The same thing I make in Africa. The country run, we couldn't run it. We're stealing money and putting in foreign other countries. You take away Asia, the same countries that we have independence with, they're making progress because they behave different. The behavior is more important than even intelligence. And our education doesn't teach behavior; it teaches lies and cheating. You could see that somebody wants to cheat you. You could see it. Okay. So that's the black failure. Yeah. India, the whole as big as United States of America is. You know what on Abuja now? You see how car come out in the morning. The first thing I remember her banner gas station, bar gas. In America, that gas station will provision and beer there. I can't consider beer and these people corner the market, have a lot of money. Indians and Chinese. Ndị be anyị ụnụ anụ nanụ etu anyị si wee banye akụkọ a mere okenye a ji wee kọọrọ m akụkọ awụ anyị na-ekwu maka child support. Etu ndị ojii ma ndị ọcha na Amerịka ifere ka na-enwe ka di na nwunye si wee gbasa, etu di esi na-ezite ego na-ese ndị ego ka e wee na-eme ọwụrụ ndị mụgọrọ ụmụ, etuzi esi na-ese ndị ego ka e wee na-eteki care of ụmụ ha. Taa ka anyị si wee kwugide wee bata na omume ndị ojii especially ụmụ nwaanyị na-emeso di ha, especially ndị be anyị nya ifere ka na n'obodo oyibo wee sidie ka nwunye ga nke nọ Naijiria ana Igbo ịkpọda obodo oyibo kwa ụnụ gbakọ mbọ ọnụ ka ụnụ survive ọnụ na-anata obodo a ka o nwee ife unu ji nata nnukwu ife. Ewe na-akọwa na ụmụ nwaanyị ndị be anyị na ha galu ha n'obodo oyibo ha amụtakarịa anya mepee ha, mana ife okenye a na-akọwawụ na anya na-emepe ha ahụ ezigbo anya, mana ife anyị na-ekwu ebe ahụhọ na ụmụ nwaanyị niile mana ọbịa dịka asị na 70-80%. Nya ka o ji wee jiri ndị India na China wee maala anyị atụ na eke ha si eso di ha esogharị di ha ebe ọ na-alụ ọrụ. Ụnụ nụrụ akụkọ ahụ ọfụma na edia comportment akpọfetara obodo oyibo, o meghị ha ka ha karịzie di ha, o mee ha ka aka na-ehuhu isi alụcha ọrụ enyekwuo di ha asọpọtụọ maka ọdịmma ha ncha na ụmụ ha. Mana anyị nwaje ebe ahụ ya acha anya obere ife vidio domestic violence. Ụfọdụ oge nọ nwaanyị gburu di ya witi mma. Ụnụ gasị ibe a na-ekpe n'Igbo dị USA, ọtụtụ ikpe ka a na-ada ekpe amọ na-emezikwe, mana ọtụtụ nchisa ha sị nke nwoke ejibeghị ogbu nke nwaanyị egbuo nke nwoke. Mana ndị ọzọ ndị dịka India ya aga ebe ahụ nwaanyị alụọ ọrụ were ego nye di ya tinye n'ife ị na-eme ka ọ wee baala anyị ka anyị lụkọsịa. Ọtụtụ ndị India na dịka esi wee kọọlụ nọ n'akụkọ a ma ndị China ụfọdụ agụghị akwụkwọ wee bịa Amerịka, di etinye na akwụkwọ gụchaa akwụkwọ zụọ ya, di ezụcha ya
ọma hụwa isi ọ kagodi enwe education upgrade ye ọma hụwa isi ọ bụrụ ebe ọ na di ejena ọ na-etinyere di ya anya asị ọkwụ m na anyị na-encourage ụmụ nwoke ka ha mewe ife ọjọọ mana o nwere ife na-akọwa nwaanyị ịghọta na nwoke ewu head of the house akwụkwọ nsọ kwukwuru ya ọ bụghị dị kpefeta ha anaghị obodo oyibo ịsazi anya okwu otu ikwu iri ọnya ka a na-akọwa nhụbe isi ka a na-akọwa n'ife a na anyị nwawo ndị ojii n'ọdụ ka anyị ọmụta ọgba karịsịa anụgo m ọtụtụ akụkọ tupu akọlụ m nke anụgo m ọtụtụ akụkọ mmadụ apụọ karịzie di ya akpọbatara ya maka na ebe ahụ unu nọ na-agwa unu na n'ọdụ ka unu nwere equal right ngwere ife a na-agwa anyị obodo ị nọ na kọlshọ ọwụ na ị nọ na ụdị edukeshọn ọhụrụ na ị na-enwe malụ nke dị mma họlụ na ọha ife niile ka ya họlụ malụ nke dị mma họlụ hapụ ndị ọzọ ka o wee dịrị gị mma ụmụ nwaanyị ndị be anyị ụnụ aka nna tụkarịcha aka asị ha na ụmụ nwoke niile na-emetachi o nwechara ụmụ nwoke aha emete na ụmụ nwaanyị ndị be anyị were unu dị n'isi were unu nwayọọ abịa Naijiria ọwụ dalin dalin ọ na-esi obodo oyibo abata dalin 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 ọ na-ese ndịrị gị ife dalin mgbe ahụ ịlụziri obodo oyibo ịkarịzie ya ebe a ka nsị ga-ahapụ ife a ama na okwu okenye a kwuru na o nwere ife iji wee mụta ngwa gbasaa ozi a ka ọtụtụ ndị fụ ya biko tinyere anyị aka na subscribe button tinyekwara anyị aka na share button biko ebe a ka nsị ga-ahapụ ya ngwa